And I chet mazuna Volt 104.3 FM na suno dalo. Yes, ego yibo. And ife melunju ekpe egwa by Chike bụ maka ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa nke ntụpụtagoro unu obere azụ atụpụtachago m everything sha wee sị ka ntinyezie ọnụ na ya bụ okwu. Ọ dị mma mmadụ gịnị akpabe for a very long time pụta nnọọ gị nwa na onwe gị abịasị onye ahụ ka eke ome only for the person na-esi gị send early ego drop kwa akaụntụ pụọ online drop account details ya pụọ online like for hours till now gị na onye akpabi ihe onye a mere bụ na ọ sị gị kedu ebe ị nọ ị ka na-ewepụta ọnụ ka esi ya nakwa ebe ị nọ onye nke a sịkwazịa gị send ya ego by dropping account ya sị gị do am for me pụọ online. But this my friend na-akọrọ m ya nsị ya na 3 things ka m nwee ike ime. One, na onye arush go drop account ka ị nwee ike hafe iyi ego because ya na onwe nwee ike iche na otu isi wee na-efilikwa n'otegokwa ọ jụkwa gị ese ka nyanwa ga na-efilikwa n'otegokwa iji and for you ịbịakwa kịta ajụbazie ese na onwe ike ọ bụkwa na gịwa na onwe gị na ịchọkwala iyi ego ịghọtago. Then nke ịbụọ bụkwa na onwe ike tru ọ bụ na onye ahụ enwero data o nwere ego ya ejikwa ego data onwe ike ọ bụ na onye ahụ melụ since yesterday ọ sendere gị nyaba account details till now ọ batabe online. Nke ịtọ wee bụrụ gịnị na onwe ike ọ bụ na nya nwa chọọ ịma ka akpa gị ha ịghọtago na otu o si gị drop ego ọ gwara gị ego n'ọzọ explain or anything na ife drop ka o eji wee mazialụ na ijikwecha ka ọcha iji abụ tolom ịghọtago ịmagonu coins ịmagonu small money mana gwa na onwe gị ka efe ilo iche na ụdị agwa bụ aja agwa because nyanwụ na onwe ya na-asị na aja agwa how can people be like this how can people be like this wee sị ya mana gị nwa na onwe gị na ha aba mba gị nwa na onwe gị achatị ọkwa ya up for all these years ịchatịzịa ya achatị ya ịbaba mba asị mana onye nwa bụ ụzọ mia wee sị ya well na-abakwa ka dịkwa guilty as charged so amarọ m kedu ife gị nwa na onwe gị lo kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Anọkwa m live on YouTube. Anọ m live on YouTube na our channel Vote Odenigbo. Vote Odenigbo. In case ọ bụ na ị chọrọ join anyị live, ị chọrọ isonye anyị n'ife anyị na-ekwu maka ya n'ụbọchị nke taa, jee na your YouTube app chọọ Vote Odenigbo, type ọ ya ebe ahụ ị nwee ike sonye m. Dalo so Fred Chambers for joining us on YouTube. Dalo. You're welcome to join us. I will mention you live. Emeka Christian saying hello. Dalo so. Alright, ndị nke na-ege want to chọọ kpọkwa na phone nna asịkwa gị Emeka nna asịkwa gị join am 07060485853 ma kpọọ 09155708347. Ilo na mmadụ ịkpọ mmadụ ibia na phone or ịchat ya up for a very long time deserve the person inweta billing n'aka onye ahụ like otu amụ abanti Chinazọ nọ akpọnubeghị gị na phone for a very long time probably for 1 year. Mụ na gị enwere onye chat goli ibia mgbe ya chat zi gị achat si gị hello ka ime isi m na ndịkwa mma o ka ebe ị nọzi kịta nke na-emepe ọnụ ka nsị gị na nnọkwa Kafanchan ma na nnọkwa Sokoto edechebe dị m ya ozugbo idegolu m account details gị si m do am for me. This agwa ifili na agwa dị mma o nwere ihe ome na mmadụ onye gị na-akpabe for a long time na-aga ego na iburu ụzọ chat ya nyanwa burugodo ụzọ chat ya gị ifili no a normal thing o nwere ihe ome no individual differences otu onye si echekwa uche. Kpọọ m na 07060485853. Tammy Daniels, thank you for joining me. Thank you so. Emeka Christian Dalo. Hello. Good evening. Hello. Good evening. Kekime. Ndekwa oye. Ka afa gị na ebe isi akpọ m. NG. From one day, no NG.
Ganyu. Hmm. Hmm. All right. Dalo. Okay. So why do I feel like no more I get feel in ifa no where you me? Hmm? Can you feel you no more? Yeah, chen all the normal. For gị nwa na onwe gị bụ mmadụ onye ahụ ịkpọbe ya for a very long time only for gị nwa ịbịazi kpọ the person or chat ya ọ bụrụ just ịnị ego. Hello. Hello, Auntie Chinazo. Ka ime? Adị m mma. Evening. Ka afa gị na ebe isi akpọ m? Oh, Happy Man Electrical na-akpọ gị n'Eke. Oh, Happy Man Electrical from Eke nnọọ. Nnọọ sọ gaa n'iru. Okay. Ịma na ndị Igbo si na arụ gba afọ ya wụrụ ntala. Ịma ya bụrụ na echete m ya bụrụ na ọmụnwa echete m chatị enyi m nwoke ahụ ọ gaghị echete na ya nyere mkpa. Ị na-aghọta? Yes. For the fact na chatịrị m ya chetezi na ya nwere mkpa ego ya sọf nwụrụ ya ma ọmụnwa ga-asọf nwụrụ ya. So ya jizie the opportunity they drop from account detail can say aga m atụpụrụ ya ọnụ. Yes. Ọ dị mma na ọ dị mma mụnwa na-echeteziri ya na nsogbu ya dị ọkọ mụnwa na-echetezi ya na-abara n'ihu. Ya bụ na ọ bụ onye ihe dị gbado mata na your old time friend ya akpọ gị direct gị na ote ego na ọgwụ ihe ji m n'olu nwere ike help m out. Ghọtago ihe ndị ahụ. In that situation, it can help an old time friend and not beg for 1 year, 6 months. Just okay, in this situation, assuming no one buzo where chat okay. That were young buzo chat as a old time friend. That is in the name of Masim Nene. I am a issue. Sorry for all this time. I am I will understand. But the we go to chat, I have a cover by some people help by young and okay. When we got that person for the you began to remember those you have forgotten for a long time. So if help can come from them, you want to go down. Yes. But the head in email two need to follow ya. And now we endorse on to it on although what I hear but all within this family called them. Oh, when you can maybe meet the online for the first time. Can I go the first second day? Yeah, because I get your top and I'm on I go and I people get and to me or the time or just for the first time in a meet or 2 days after or second time in a chat I will go Gianni for the help for your scarce me and or the time to me. Okay. Dalo. All right. Okay, so extend is there to ndị bụ na ha bụ online beggars ndị nwere ike ọ bụ na meet ha for the first time maybe na ihe a bụ izi ha na join gị or rather ị na chat ha online ha wee bịakwazi asị but na ụdị ife afọ abụrụ ife ọ ga-eme even if no in the position to ime ya. Wow. Who thinks otherwise? Oh go sometime I think earlier this year I kwunitere okwu this topic or something. And we can still address there the okwu. Ama mmadụ one chetara ihe nkwu gbasalụ onye imiti probably no talking stage or probably na ika chọrọ proceed with the talking stage. The next thing onye ahụ yawa ga ego gas ma ego nri ma ego whatever. Anyway, ama ndị chetezi but with you now you feel in all the right for an old friend na-akpọnụbeghị for a very long time. After a long while, ịba kpọkwa gị na phone ọ bụrụ kpọwa gị just kpọọ gị that day ma chat ya gị that day si gị na owu na-asapụ ya drop account ya or no explanation like onye nke case study anyị ji wee bịa taata onye nke ejiro dị any explanation wee bịa ihe ọ maọbụ na just no drop account details ya ozugbo gbapụkwa online.
0706 048 5853. Hello. Good evening. Kekime. Ndemma. Ka afọ gị na ebe isi akpọ m. Kenechukwu from Enugu, no. Oh, Ganiru. My brother. Iwe kalekwa na agwacha nwaanyị ọka. Okay. Okay. Last week he discharged ya n'ụlọ ọgwụ ịmarọ ịghọtago so ụdị agwa ahụ ọ dịrọ mma anyị kwesịrị bifo anyị a na-eme ihe dị otu ahụ anyị amarụgodi current state onye anụmanụ ya maka ihe ikwu na omegogwe m omego m some years back then m ga service anọ m na Corpus Lodge ịghọtago na Corpus Lodge si adị na ọdịchọrọ mma ọ ndị tiri eti na ana ebe ahụ so dụtọ n'obodo m ga ọfụ onwere onye mma nọrụgodi ebe ahụ for the meantime na-achọzụ ụlọ na-ese evizie gị ịghọtago anọ m ebe ahụ for 2 months nri a na-esiri ebe ahụ sef ọ dị ka nne ndị prison at a time nkwụsị iri nri dị ya so ebe ahụ dị fucked up ịghọtago so I was one of the afternoon mbata from my PPA ike agwụcha ahụ nọ na-agbakọ kedu ihe mụ na ije ga-eje onwere onye m na ebe a ịmago kedu ka m ga-esi hapụ ebe a kedu ka m ga-esi sefute ego ga chọta ụlọ so ihe a ka m na uche m nọ na-anụ ọgụ somebody akpọọ m na phone so ka onye akpọọ m na phone ọ sị m na a na-emekwa pastọ birthday a na-emekwa pastọ birthday na a na-atụ ego na afụbere ego nke m ịghọtago ala agwa mụ si agada ode agwabeghị ya kedu ka isi aba agwa si more than 3 months efụbeghị m ịkpọbeghị m na fon mara ka m mefu over 3 months mụ na ga afụbe ịmara dị ka m nọ n'ụlọ ọgwụ ịmara ka m nọ na prison you don't know my current state ịkpọọ m nawa m ego ọka isi eme si na data attitude na ọ dịrọ mma ịghọtago ọ bụgodị ile oyi na-eti ekikpa ị na-amagodi one or two things about that person mụ aka na-ekwu okwu na m chọrọ ịchọta ụlọ na-ego bụ ihe ji ka ị gazi na-akọ m akụkọ ego ịfụrụ na ọ dabara onye ịkpọ send wee meseji drọp nwa akaụntụ nọmba ịmarọ ishu ọ kasiri apụta ịmarọ ka osu na ọgwụ nata ịmarọ ka o nwee nsogbu o nwere ọba prison we don't know so anyị na-eme ihe sometimes anyị ji ọzọ ka anyị na-eti ekibedi ihe anyị na-eme anyị na-asịgodi what if ihe a dị otu a what if ihe a dị otu a ọ bụrụ mmadụ ji ọzọ pụta ọkpara agwa ka onye nwere akọ na uche imepe onye ikwuo ije ọzọ ị na-atị nke stret datị na-adịrọ mma maka mgbe ejikọbụ mmapa ka arụda ayọ nga ya ruo si atara ya gwara kpọm na fon ege yes ọ dịrọ mma before ị kpọọ mmadụ ụdị onye gị na-ekwu efe very long time ị ga-echekide etigodi ya marụ kọndishọn ya marụ ka o si nọrọ marụ ka ọ nọkwa ọfụma obi ka dị end of the day fụ na onye ahụ ị na-akpọ sef a na ego na onye ahụ na onwe ya nyidere ego from you mana ọ marụ ka ọ ga-esi nakwa gị atụ ụtọ na ya nwere onwe ya eti ekigo n'ote gị aka gị na ya kwudebe so ka anyị na-akpa agwa ka ndị ma ife dịgo ka mkwụsị ebe a daalụ sọ thank you so much unu anụgo ya na ọ bụrụ asị
A lot of people now call without checking up on someone. The next thing, piam, either if going to bill the person. Billing the kwamma for onye ji ego mana ọ na-ewe iwe like ọ na-afịala onye ejighị ego mma, especially onye mara ka o si aga and Iju Ese. Hello. Good evening. Ke ime? No. Thank you. I'll go from New Haven. We go from New Haven, Ganiru. Thank you, ma. This young man I've been very, very supported in New. Okay. So this is not some mad work. We not near in my body condition. It's really a cake on me. Cake on me. Abequa. Away to the boy who goes in Nabia and making a no young good done with it. So he got a cake on me. Oh, yeah, I'm an friend. I never know one. The young man, most of the young man, make very well. But you know, they couldn't make point. And soon as I can keep you teenager about you, Mera. Daloso. And yeah, they put them, young man, and I like to go very, very well. But I put them, if I'm from my I'll put no young. But the more condition or something like that. It's good at the end and because Imam Jan and Yoman all those who make it, boy, making oh, recording. Thank you. Can I Oh, Daloso. Thank you, ma'am. Thank you so much for joining us. And on yan fancha ahụ. Ife a na-ekwu bụ gịnị? Okwu ego. Abịa n'okwu ego ikwesị iji ịdị sensitive about it, especially mgbe ị ma na ịchọ anyị nara ọ bụrụ na business ka ị na-ewetelu mmadụ. It's not like ni na-ewetelu onye ahụ business. Ọ bụ na ife ị na-ewetelu onye ahụ business, case adị iche. Ama na buying and selling afia, by the end of the day onye ahụ sị gị nye commission. Onye ahụ sị gị nye iwesi as onye wetelu the thing. Onye asịkwa gị oke mba ife ọbụla iweta ewelu ka dị iche, mana nke a bụ na ịkpọrọ onye ahụ Ijuru Ese not ịchọ anyị na-alụ tinye, onwere ka ọ ga-esi benefit the person. You can do better. Hello. Hello, Achịchịnazọ. Good evening. Ka ime? Adị m mma, gị wakwanụ. Ndị oye. Ka afọ gị na-ebe isi akpọ m? Ugegbe na one day. Ugegbe from one day, no. No. Okwu gị nke taa maka eziokwu. Daalụ sọ Ugegbe. Ị gara nnọọ n'ike akpati gị dasị ga bọchapụta okwu a. Biko owe ndị dị fond of ihe a ikwuru, dasị owe ndị gba first n'ihe a ikwu. Echetara m one time, ịghọtago, ofu enyi m nwaanyị mụ na ya na-akpakwa na-awụrị na-erikọ na-achịkọ, ịghọtago, all of a sudden o wee gbahapụ m hapụ m nnọọ, m na-akpọkwụzi ya na fon ọ daa epik my call, ịghọtago. Ihe emego ebe 2 years and ọ bụ na fon mụ na ọgbọ m nse ka onye na-ekwu biko ọsọ ejigozi m nọmbịa ka onye na-enwe mụ na ya na-ekwu ọsị m na afọ ya bụ onye dị otu nse ịkachete m ihe a dị m surprise nse ihe o mepere ọnụ kwụsị m bụ na agwụ egbukwa ya m biko ka ya sende enu m akaụntụ nọmba ka m sende enu ya ego mbikonu na gaasị ya agụgokwa mbikonu andị na ya na di ya na-eso okwu na di ya hapụ ya wee gbapụ n'ụlọ na ihe nke a wee kpoo m ihe bụ na ihe na-egbu mmadụ o wee kpoo m nse ọkwa maka na ịkpọwa nkịta anụ bụ maka na ọ dị gị na mkpa na ọ dị gị na mkpa mere iji wee kpọwa m nkịta nne na-ejirokwa m ejiro m ejirodu m jeje gbawara mgba ma ọ bụ wee gaga mụ na nse na-ejirokwa m ka ọ bụ nnọọ onye ihe dị mkpa ọ kpọwa ochete enyi ya nwaanyị mgbe onye ahụ ga-eriwezi ọfụma ọ gbahapụ enyi ya nwaanyị Ugegbe nwunye nchọ ịjụ gị enyi gị nwaanyị a mgbe gị na ya dị na mma ọnụgo di? What if na ihe bịa sibeziere ya ike o distance zi onwe ya probably because of condition?
sef ha na-achọ iji dọst fekwa ọma anya n'ụzọ. Na wow. Ọ na moto nsị ha biko na nna akwụsị ebe dị otu akwụsị na maka ha ga na-agakwa ebe ahụ mana ha ga-asị m na ọ bụ ebe ọzọ ka ha na-aga. Ịghọtago? Ha wee atọ na ọpụwa nna anyakwa ha biko o chetara m mgbe ahụ ha bi na flat ebi m na one room. Ịghọtago? Enwere m ego mana kịta anụ ihe digoro m na mma mebi n'ọnụ gị somewhere. Ịghọtago? Ihe ọkọwazie m ka m wanyeziri ya aka. Adị ihe na-enwe m egwu mkpọkpọ ọkọ izi bụ ego ka ọ yọwara m ka ya firo gas. Ịghọtago? Okay. Okay. Nsogbu adịrọ ugogbe. Oh, daalụ sọ. Okay, why do I feel somehow? When we can see feel in a story ugogbe anua, I feel that she's coming from the point of anger. Onya mere ojiro we help the friend. Oburo na enyi gị nwanyị mere anything the bad. Normally, enyi gị nwanyị sị gị na di esekwere okwu na ihe shiri ya ike na imago no need ego and all that. I don't think that the first thing ị ga-ebu n'uche bụ ibugodu n'uche that na onye na ihe dere fa na mma ibiri na one room o biri na flat and ha buru moto enye nka eme nke ọzọ agba gị dust ebufere gị I deny gị lift on a head deny gị. Why do I feel like you're coming from the place of anger? Achọrọ m isi jealousy, maybe ka happy take ya ka happy ka ma na-aga too far, but I don't feel that enyi gị nwanyị si gị na die na-eso okwu was in the right position gị na ịbịa bụba friends at that point gist be. You got to go. So I don't know onye feel kwa ka mụa, that person can call me. If feel that now what she did is right, the person can call me. Mụa na onwe m all my feeling, all my my thoughts na enye m. Bomb na 0706-048-5853. My bomb na 0915-570-8347. Hello. Madam, my cake email. Joseph, no. Okay. Something can happen. And when I she came from back. I think that's all right. How easy? Huh? You forgive. But not easy forget. Not easy forgive. But very easy for. My way kissing, okay? And let it be. What? That's the problem, man. All of the like this on the there. What do you try? Yes. How do you do? About where to go? But I'm not sure. And I'm hoping that I did go on here and I did for you to do me. It can take. I don't know what that speech. For then I'm the guy I demand the one that the man of commission on that. Some of the guy because the topic of today. When I'm at the home. And okay, to the phone. But now that would it. That would show that with you. It's clear. The man on my that job. What I'm on that is the home. It's good to know. From what I believe I say. Well, already you need to talk about this. I'm not it's like mistake email. Even it's like mistake email. On a bottom of it. I don't have a bathroom that I can see with you again. You want to go? Okay, go on. It's going to get that on. We go to go over and go to your one. Also, there will be what I'm looking at. Okay, I don't want to go in your one. They are battering in your one now. They will clear. Okay, let me know your one or they do.
because all who will finish there will have advice. But then you have advice. That's what you that force. All this is like this here room will get advice. All this is my advice. You take here, you take medicine. On him, I deal with medicine. You want to go so come on. Wow, from their home. They go over the you push me in your money. Don't look back, tell him I am may have no more in your marriage. I'm still at the bottom of the one. Dalo so. Yes, I agree with Joseph. Onwere onye ma echi, onwere onye ma ihe echi ga-abụ. But then, in terms of forgiving and forgetting, yes, a lot of us don't forget, but akwanya sigo na ya forgive go. That forgiveness karibia in play mgbe ahụ ọ sị gị na enyi ya na di ya na naanị ya nwere nsogbu na agụụ egbukwa ya. Imagine na onye a kịta yọrọ ego ya ego na ọ yọtara ego na gụnwa ka oche. Because I believe na before mmadụ akpọ gị onye ahụ eche gị iruche azụ n'ụkwara no shame no ife niile wee sị na all die na die ka ọ kpọọ ma ya bụ na o nwetara ịghọta gị nwa bụrụ onye carry help ya. Now this kind of people we don't go out of our way for them o. Asọrọkwa gị ga ọ bụ na iji 1 naira kee ya into 2 ma ọ kee ya into 3 ma ọ echinyecha ihe niile no. Anyị adịghị aga out of the way for these people. Ị chọọ ịga out of your way for this person, it's on your own. Ọ ihe ịchọ. Maybe no nweghị ihe ọma onye a mere gị in the past. Now, ugogbe man sị m na onye akịta there was never a good time or good memory. Hapụ maka ife onwe and otu shwe treat, but there must be something good about this person mere gị na ya ji wee bụrụ friends. Whether it was your call to get off or something, she might be battling 1 or 2 things, but for gị na mmadụ ịbụ friends, onwe ihe ị na-erite n'aka ya, onwe ife the happiness, whether ị na-erite material things or ife the abstract, ihe adị afọ anya, onwe ife mere gị na ya ji wee bụrụ friends, and unu abụrụkwa friends till the point where she started battling the world and her situation. Ọ dịrị ize nwere onye na-anụ di echi ka ọ pụta kana na mmadụ adị eme announce ọ bụrụ a good news. Mụ na di m so okwu echi na mara apụta bịa kọwala ụwa sọsọ onye ga-ama bụ ndị nọ inside, ndị nọ na-eme. Onye anọrọ mgbe ọ na-eme ọ bụrụ na ọnụ m ka ya anọ na mụ na di m adịrọ na mma ọdịrọ possible na ọma mụ na esego na ya separate go. So I don't know what you were expecting from your friend. Maybe no that time ọ kpọọ gị, maybe to her ọ bụrụ a good friend because of ihe ifo n'aka, because good friends don't treat friends like otu o wee treat gị nsogbu adịrọ. That one dị obvious. Mana ịmago haba now, I forgive go, I forget, it's okay. Nwere ike inyere ya dị aka emesi jizie nwayọ na-esetụzie okwu dị iru na-abụ. Mana ịma want with people like ha enwekwu ọnụ ọjọọ. Ha nwezi ọnụ ọjọọ ihe apụzie afa. Unu bịakwazi aka mbịa dị mma ma ofu ihe mee efu. Ị bịa regret kwa why did you help this person? But don't regret it. Giving is good. Aka na-enye dị n'elu. I don't even believe in. Asọkwa gị no matter how bad he did to me. Otu ọnụ obi ọjọọ sọkwa gị nwee towards me. Nwe m enye gị ma I will not even blink twice inye gị because enwe m ya na ife njikali gị at least. Echi na ị ga-asị na ntị Chinazụ nye gị something. Ị chọrọ ikwu ya one day ọ ya pụta ife by hook or by crook. Somehow I am. Hello. Hello, Auntie Chinazụ. Good evening. Good evening. Ka afa gị na-ebe isi akpọ m? Kene nnọọ. Okay. Nwa obere.
ime ma mmegwara gị mana ị mara eze n'ụwa onye merụ mmadụ ọ na-elofu mana onye eme ọ na-elofu ebe a ka nsogbu na dị so ifugo ihe ọ kọchara n'elu na ọ dụfuru nwa nru ọya nwaanyị ebi na flat ọ sị ha na ọ na-aga ebe a ọ bụgodo ebe ha na-aga ha sị na ha adị aga ihe a bụ nkọcharụ ọ bịara gawa into details because ihe o ji ntị ya kịta bụ ọnwụ ya bụ na onye ilo na-ege ihe karịa na onye kpọrọ ya gị na-ege ihe it's true onye mara ọnwụ ya ọ ga-abụ ọma gị ikiriche ya na-efere anya mana onye ahụ kpọrọ ya gị ọnwụ ya ọ ga-abụ ọma gị ọ ga-agbawa gị obi isigodi ya nọziara onwe ya mgbe ọbụla irotepe ya ọ ga na-ewute gị bikos imegbu cheki ya na ọ bụrụ gụwa ịma mgbe onye ahụte ya ị na-nweta na-ete ọ ya ka ị na-ewute ọ bụrụ nwa mma mgbe onye ahụte ya ka ego ya si mee ma ụte ya mana ị na-eme ụfọdụ n'ime anyị bụ ọ na-abụ ọ dịrị anyị na mma taa ndị ọyị anyị na ha na-awụkọ garị ịmagbo na-egwu ka egwu anyị amụwazi ihe n'isi anyị agbawa ha ọsọ agbawazi ha ọsọ ọ dịzie ka ha na-ewere anyị anya ụfụ mana ọ dịrị otu ahụ ndị gụrụ egwu si ege the people you meet while you are climbing up you still meet them when you are coming down. True. Ọ mmadụ ka eji aga ihe ọ bụla ọsọ gị nwere n'ụwa nwere onye na-eji onwere onye na-ede ebere ka nwanne ya nwetagide ihe ka ụkwụ kpọọ ya n'ụzọ mana na-asịgodi ada ama ama o nwere ihe mmadụ isi tata agụ ana ifugo na otu ekitego na olota otu na ọnwụ ihe o mere ugogbe ka na-ewu ugogbe igwe ọkpọwa ugogbe mana ugogbe eme mana ọnwụ ihe eme ya ọma nlofu ka anyị na-eme ezigbo omume let's just be good for no reason because ọ bụ na onye a dịrị ugogbe good ugogbe ama mmeri siri iwe ihe ahụ ọ na-akọrọ ọ ga-ajọ osisi asị akaụntụ nọmba ọ chọrọ dị maka ya na di ya na-eso ha na-eso ka o tega ka ọ bụdebe ya for the fact na onye a bụ ezigbo ọyị ya ama m ka ị na-aghọta yes ọ ga-asị asị ndị akaụntụ nọmba ya na-apụgodo ihe ọ na-aka emechaa ka akọwagodi ya mana ndị toro onweghị ihe o mee ya gbawa ya obi oyi ahụ o lote bịa ewute ya ọbọ dị na ọ gbara maka gaasị ya oyi ahụ o mee ya gbawa ya obi bịa ewute ya ka anyị na-eme ezigbo omume ọ dị anyị n'aka mgbe m nọ nkịtị kedu ihe merụ ma a na-eti ekite all those things ọ bụ ya bụ na ọ dị gị n'aka efu na ọyị gị nwoke ma ọyị gị nwaanyị na ekwesịghị imeri ha imegbu ọkọrụ gị aka ige ya ntị ọ bụrụ na ị na-agbara ya ọsọ de na oluzie eji tebụl tọn warịsịa ị gakpọwazi ya na foyi mewezie ya na o chefuru gị ọ na-echetazi gị mgbe ọ dịkwana gị n'aka echetakwa ya mgbe ọ dị gị n'aka kedu ka isi akpasi agwa all those things o nweta after effects because every action has consequences anyị na-eme ya ka anyị na-elote maka echi friendship a na-eke ibe ọ bụrụ for today is for tomorrow all for tomorrow ka eji eme ọya ọ bụrụ dị maka tata all tomorrow echi kịta ọ nwere ebe ọ ga-adị ịga nweta ihe ifu na ezigbo ọyị gị bi ya n'ebe ahụ you will just break all protocols because no onye nke gị bụ ya ndị a ọ bụrụ ihe na-ete eki 1 week efu na ọda ndị lete gị mee ihe ị chọrọ ime maka gịnị na onye nke gị bụ ya n'ebe ahụ na ezigbo ọyị gị imesala ezigbo omume ghọtago yes mana ndị mmadụ na-abụzi anwụta obere taa otu a afụzie gị ọdị aka ha fụrụ ekwensu ọdị aka ha fụrụ onye iro elofuzi ekwensu wee bido onye ọbụla eme ihe ọ na-elofu mana onye mee na-elofu and o nwere emezi amụwa mmadụ obi na onye gị ya dị na mma ịmaka gị ya si eme ịmaka gị ya si eme ga-akpaso obi aja agwa for no reason for no reason onye a na-akpasị gị a na-akpa gị nka nka agwa ọ na-ewute let's just be good ihe mere ugogbe na-abụ ọ na-asị ya ihe abụọ adịghị nwaanyị na-enye ọkụ imego nsogbu adịghị ọ ga-emekọtakwa onye eme
Let's just be good for no reason. Omume nwaanyị na anyịnya anụ a ọ dị peculiar to ụmụ nwaanyị ka ọ na-eme ụmụ nwoke tu? All the everywhere, I can never be all the or where on na nwoke ọdịrọ na nwaanyị. They are the law of nature. Do unto others as you like them to do unto you. All have these are the right. Because ihe anyị ma na-eme gị na ọ ga-adị gị mma mekwe ya onye ọzọ ihe anyị makwa na-eme ihe onye ọzọ na ọma ndị emekwe ya. That's the golden law of the world, of the universe. Mana ndị mmadụ pụta na-eme orisi tọn ga-asị gị letekwa na Chukwu letekwe nke a letekwe nke ọzọ mgbe ị na-eme nke gị letekwe na Chukwu dị iwe bụ ihe na-ewu ugogbe ọ bụrụ ndị na ote gị aka ọ gbedebe ya for the fact na ha bụ ọ bụ ezigbo ọyị ọ ga-emeri ya mana ihe mere na o meri ya bụ abụọ kpasuo ya and ugbe ọ na mbekọta ya maka ọbịa na-akọrọ anyị ojimekwe nke ọjọọ fụkọtara ya n'elu ka ị magodo na iwe na-ewu ya n'ebe onye ahụ ọ bụrụ na ote gị aka ọ gbedebe ya ọ bụrụ onye agbade problem ọ nwụ ihe onye a mere ya wute ya gbawa ya obi atọ ọ bụrụ ofu ihe ka ọ bịara ya ọ bụrụ ihe na-ahụ ama m ka ịghọta Yes. nsogbu adịrọ ka mkwụsị ebe a na okwu ama mkpụkọ ịkọ Okwu anyị egbukwanụ mmadụ n'ebe daalụ sọ. Okwu adịghị egbu and ihe anụwa okay, aside from my friend I ji wee mee case study because of otu enyi ya nwoke ọ nwoke bụ ihe a anyway otu enyi ya nwoke si wee chat ya up drop account number gbawala ọsọ do am for me onye naanị ya chat be onye a n'obodo oyibo ịghọtago and ọ nọgo obodo oyibo 2 years so let's assume no 2 years ka onye a chat be with him then n'ime 2 years after 2 years ọ bịa chat with him probably because Christmas is around the corner onye ọbụla na-achọ kedu ha mara friends ha ga-hook up with onwe ndị bụ na fan of top deck adịshọ na gịwa na onwe ga anọkwa top deck because mụ afọ m ya 3 ways is either na onye a drop account ka hapụ ibil ya o buru ụzọ bill ọ gị ọ true na onye a dị broke ọ na ọ chọọ ịma ego one ihe send ọkpọrọ afọ ego ọ gwọrọ gị nsogbu ọ gwọrọ gị mkpa ya onye a drop account gbụwa ugogbe wee bịa burukwa nke ya wee bịa maka enyi ya nwa ihe njiwe filie ihe njiwe wee weta nke ugogbe up bụ I have a feeling or I had a feeling na ife ugogbe ji wee welite nke enyi ya nwaanyị a bụ maka na ọ dị pained ọ bụrụ na enyi ya nwaanyị deserve the money but ọ dị paid ọ bụrụ na enyi ya nwaanyị deserve the help mana ọ dị pained because of agwa ọ kpasoro ya or jealousy it's an emotional stuff ịghọtago ọ ihe emotion be dị in play pain or jealousy so iwe ya now bụ that na enyi ya nwaanyị treat ya somehow and in the midst of that iwe enwe a sprinkle of jealousy of na ha bibu na flat n'anya moto na nya nwa anọzigo mma kịta o wee bịazi iyi ego ugegbe your feelings dịkwa valid eziokwu ka nna wega enyi gị nwaanyị treat gị like that dị very very bad ọ dị very very bad adọ ya ka m ji chọọ ịkọrọ unu my own story mana o nwere the other day m bunitere like story of my friend of somebody kpọọ m sị m na m na-attack my friend on air nka na o gosiri na m bụ ezigbo onye sị ya na m adịghị eme ihe a ka m gosi na m abụ ezigbo onye na m abụrụ achọrọ m iji akụzi elu unu ihe nọ ya ka m meju ewenitekwa my own story adịrọ m perfect 100% but ama m treat human beings right one thing onyinye Chukwu nye m ama m treat humans right adọ ya ka m ji nwee the moral justification ị na ebe a na-agwa unu ihe m na-agwa unu because ana m afụ ọ na-awụ mmadụ mụ na mmadụ na-eme ka ya na-asị na ndị mmadụ emebeghị m ihe ndị mmadụ eme the next ihe mmekwanala just obere good mmeme like that ndị mmadụ emebeghị m ihe na-emesị ya yes emebekwa m mana emego m but I don't take it as anything because n'ụwa ka anyị nọ I believe go na things exist na dictionary because of a reason. Man no katapụta kịta asị na onwero ndị jọ njọ ha nwe ndị jọrọ njọ whether you want to admit it or not.
when did the wicked, whether you want to admit it or not. And when did the stingy, whether you want to admit it. Everybody are draw beautiful. Otu and called with kindness. Madini na man the kind. Madini na man the unkind or wicked. Otu and called the ekelore ke when the obu. Because obu na wickedness may resist. Kindness will not. So anyway, pattern ejemi and over everything way is usolo. Dictionary, our manual is the Bible. Dictionary is to understand the words you read from the Bible. Why they football would you guys? They're trying a Bible or you Iju Ese or you Google it. And when you move na batara Christmas, mama come get see where we are. Na maya anatakwa makolo. Amam no wembosi, I think no wembosi no na-ekwu na asị ndị bụ na ha man chat get up. Okay, na my status, na WhatsApp status can't see. No when they bụ na ha no from January to November, 11 months of the year. Ha man chat gonna once December look when they look like this. Ha chat back up enyi m nwanyị. Also for my status or chia. Some normal can say yes. Now since 2 days, kid na chat back to back this girl. So uche niile kita bụ na mma anata Anambra. Ịghọtago? Na mma abịa na nke ya na nnata. Amara can get she because she loves having me around. Odigo married though. Odigo married with 4 kids. Chineke merebere go stay with a rich husband. Obu na ama buru boy. Iche na nwaanyị nọ na di ga na-eme monwa be invite. Monwa dị single invite na bia. Okwa maka echi ihe niile na-eme and everything na-eme bụ just imago na-eme asa ezigbo mmadụ. Maybe asa ezigbo mmadụ ọbụrụ na ị na-eme ya ka ị nweta something tomorrow. Onye nwa ka ọ ya wapụtazi ọsị m what do you want nka wee debezie list. Ọ ga-asị hey na m bịakwara igbu egbu nsị as if na ị ga-enwetachelu m ihe niile dị na list. I just pick nke ego gị eru. Ọ bụrụ by force abụ onwevro mgbe m na-eme expect anything. So ịbụ ezigbo mmadụ is just a choice, a decision. I did choice me game effortlessly. Onwere onye na force gị, ọ bụrụ by force. Onwere onye na-akwanye gị n'ime ya. So you try the kind, you try the nice to your friends. You try the good to people. Onwe a friend mma, all the good to me mana ona no be me anything. Mo enye no be kudi anything by error or by or intentionally. Ona no be me, but I the good. I call to go to communication with me today. Okpo mechi ni na onwe ifo need. Nga mari aju akedu no to go no debe from you. Life is not always myself. I never like a call. I chat nam. Enwero need for you. Enwero need for me. It's fine. But so when you need for me, na pick we call you maka contact o nenwe. I check your contact at least as a human being. Enwero mgbe enwero up to 100 contacts. Mmadụ ni na akpọba gị na phone iji eme gịnị? Ke ihe iji eme? Enwere ihe iji muna gị mana onwere ihe iji chat ahụ eme. Kita onye ọbụla na hustle na amụ nwa na akwado onwe ya na akwado for future na haji family ya na anu di ka ị na-achọ ka onye ọbụla nọ na contact iji eme gịnị. Sometimes mfu call obi na amapụ m. Call like this. Ọ ka mma na ide type ya ahụ ịchọ ide. Send elu me as a message or WhatsApp. Mfu ya nche about it. Mana ịkpọ m na call like this. Ọ na-adị ka i settle m trap ka ị ma ihe mma asị gị. Sometimes I dey pick. Sometimes I didn't make pick. Obro no guy can name it. No. And when phobia for calls. On a mopu mobi. It was whole need for me. Okay? In fact, on a bomb for their call my one of my siblings cigar bomb na do but I bomb mobi a from Cheno wigi me no. I didn't like he pick call it. Ye me messenger send the message say okay yo. So mother bogi for help, I chat. Asari ani ni choiba iji eje ebe. Ke ị chọrọ ịnụ na ọ gakọtara iru gaba azụ ka ọ gakọtara azụ gaba iru eme gị invite ga ibero gị invite ịchọ gị ga kama ihe agakwa ijidekwa ego mmanụ ihe ayef maka emero gị invite ihe fuo mmanụ anya sị gị kwụọ ụgwọ nwere onye si gị bịa. So enwekwa na alụ nnọọ ka isi wee chọọ ije ebe emero gị invite jidekwa nwayọọ jidekwa ego na akpa maka asị na ọ bụ na ikotere akwa gị ekotere gị nke esi akwa gị koro ofu ihe kotuo ka ịfụ ka ị ga-esi wee kwụọ ụgwọ.
And onye muziri me ihe call about my cousin. And then man no one thing with around people, it rubs off on you. So onye can you assume I need a adult. Or come man iji brain gi matter what is right to do. Matter brain gi matter what is wrong not to do. My head in me, my head in Germany. All the very simple. Mmadụ akpọ ọgọ kpọrọ gị eziokwu mụ na gị mana onwere ihe iji kọl ahụ eme. Mụ na gị mana onwere ihe iji akụkọ ahụ eme. You just not join in everybody's business. It's not your man lead you to anywhere. It's nothing. Nwa ebe ọ ga-lead gị to. So, enyi gị nwanyị o mejọọ gị in the past, o mejọrọ gị, I'm ma apologize on her behalf because honestly, ndị mmadụ gwa gị what they are going through, I want what they are going through. You self, you go shock. I want to ndị ekpeselu mmadụ mkpa ma onye atụkwudo mana kpesewelu m mkpa. Echere na m enwe problem n'ụwa. Wee jeruzie ka nje, wee sị m nne m, ife a bife na-eme ngwa ka mgbazie gị ọkpa n'ezi. Ife ka nsi wee chere nya, ụtọ ka nsi wee chinyere ya aka n'isi Chineke na thank God enwe dị m nsogbu. Because I thought na my own problem was the worst problem. In a pesel onye ahụ just ka mmadụ listen all to you ka ịma na ị ga-enweta help from the person. Ọ bụrụ financial go somebody ga-agwa gị okay it's all right ma onye ga-asị gị okay na ihe kwesịrị ime. Njeruzi onye a na-asị m nne m ị nidiri ije anywhere ihe ị ga-asolve onwe n'eka nke mụ wee nụbazi akụkọ ike wee kwụrụ ọtọ wee gwụ m. Gbaka nji wee ma na m enwere nsogbu. So sometimes what people are passing through imaro. Everybody will struggle. Everybody na struggle. People are struggling every day. People are onye tete onye larola ofuma teto onye larola healthy na abani. Lo n'ụtụtụ ateto okwu ya okwerozi ya ịga ije. Omego m once. Nteto la like this I could not move my leg. My ihe bụ na itetelu level 6. From 6 to 11 na bed ka ị nọ. So people are going through a lot. I don't we could have made somebody na like in or onwe say ha. Ke no kwala onwe go onye magoro onye iyele onu mo ebe ije mo onye I na-eche. So some people are going through a lot. I don't we mmadụ ga-aga ọ bụrụ ife aya abịa bịa kpesebe elu gị ma ọ gwawa gị okwu maka ya. They will just want to stay on their own solve why ha solve cha ha solve when you nwere stage oge eruzi ha emeweze ndị ọzọ ndị mmadụ involve. So biko can I reconsider? Can you now reconsider? You sometimes bro what it is because this my friend now got me and say na obuna Diego which I'm man send the area Diego go to send go to 10,000. Moreover, when I go no wagi say like only wake on number just say the area mana or man would take in the future no wake yes because someone ndị ọnụ ọjọọ inyelucha ha aka enu ebe ha na-akọ maka gị ị na-regret ị na-wonder si ka eze nakwa onye anụ iji obi gị niile wee help be na-ekwu all these things about you. Because one thing with friendship bụ inwekwa that friend ọ ga-awe pụọ onye ahụ ịpụọ ma ọ bụ na ị nọrọ ebe ahụ na-ekwu maka gị ka onye ahụ nwee something good or everything good to say about you. All the very very bad ma ọ bụ na ị nwee friends April, they don't anything good. It's we a man see Hanon Pata Banyelagi. Something is wrong somewhere. Bomb na 0706 048 5853. My bomb na 0915 570 8347. Cheta 9 on a radio garden now. Website I too. Abone choy ganyan to get the Christmas in Eru. Onye ọbụla na-agbapụsị agbapụ a na-achọ ije holiday ụfọdụ anawago no self ihe stream na radio garden ma na website anyị Volt FM Enugu ihe nweta anyị ebe ahụ. Hello. Ka ime? Oh no. Thank you, ma. I will go from New Heaven. We'll go from New Heaven. Oh no, gaa n'iru. Yes, time I draws. Yes, time I cause the parapo. Yes.
ihe niile ikwu onye na-ejiri ya wee mụta ya agbọtọ ebe ọzọ ga-amụta ihe eke ihe niile ikwu dị n'anya na-abụ oge mgbe ntakpọta wee nọ na kọl Okay. ihe niile ikwu dị very alright ọ bụrụ dat na ndị ọzọ eji amụta ya mụ ejigoro ya bụ ma ewepụta ya ịghọtago skuul abụghị na mgbe ị na-ede gị na bọọdụ ọzọ ndị na-edezi ma ị na-asụsụwa a sị na onye na-enwere nne na nna na a na-ebe enwere nne na nna amụta ịga onye na-enwere nne na nna na-anọ ebe na-ewere nne na nna na-amụta ịga Eziokwu. ndị ga n'ihe agụkwa ka ogbu aka site na aza biko site ike ọdọọbụ izi Ọ dịrọ. onye mkpenye ọma ya tụrụ enye ọma ka ihe ọma wee ruo ya aka Amen. ka ihe ọma wee ihe ọma ya tụrụ enye ọma ka ihe ọma wee ruo ya Ọ ya o kwesịrị ịbụ. Yes, thank you, ma. Daalụ sọ. Daalụ. Yes, the good thing bụ ime ihe ọma, imeche nya bụ ihe ọma ka o rukwe gị aka. The worst thing ga-eme mmadụ bụ imeche ihe ọma. Ị na-eche ihe ọma ama mbịa. Ọma mbụ our passion in Jesus' name. Amen. Hello. Okay, biko ịgbanyụọ ya kpọchie m azụ anyị ma na-eche gị maka adị m sure na onwe ndị ọzọ chọọ ịkpọ tinye ọnụ n'ihe anyị ji maka ya wee bịa. Cheta na ị ga-enwetanwu m na Volt 104.3 FM na Radio Garden ma webụsaịtị anyị. Anọkwa m live na YouTube and also I nọ live na radio, so ị ga-akpọnwụ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. All right, just ike ka ịkpọghachi m azụ because time na-emezikwara apụkwara achọrọ m ije kpọ egwu mana ị na-ana m anya na time fụ na time adịrọzi. Hello. Ka ime? Okay, nsogbu adịrọ. I'm telling you. My brother, for example, I'm mad. Then I want to Okay. Now this situation now, more being able to come in for as long as I can remember. So this my brother is somebody who is safe. When you also name it, he's just there. I don't remember no. So all of a sudden, the other day, in fact, for 2 years I told him Okay, to direct. Okay. Eziokwu. Chero, inugo di? No, not yet. Can you name me? Good business in name. Wow. Okay, Ganiru. So yeah, what you know, Marka? All of I think this on. I know this happen. Or this, you in the month now, one of 2000 or even less. Or my bugaka, but the chance to one. Yeah, I'm going to one, and then I want. You like hear that one? Nothing. In the autumn, and I'm not there. No one just flag. Not much flag. No what we study. Because we really live. They achieve with shape. Now one. Oh, from one flag. I hold it your brother did. One now you want. Oh wow. Yeah. So yeah, we make this one way step one time like so because some people are very, very ungrateful. I just said everything to my mother. No, my mother had in Arab. So here my mother but Amen. They put me in the middle, just to not. So a lot of things have to happen. When I was there, I would throw a lot of things I wanted to. My own not sure even You know, Enugu name off my wait, hold on. You know, Enugu name off my like this. Yes. Yeah. You need to deal with that. I don't want to do anything. Anything I buy, fine. I
clean it up. If I get married, so that we can follow guys, never know why. Because these people don't care about me as a matter of fact. They just want to use somebody like me and set themselves up. Where they you have from stupidity, how create good for themselves. So who are the person? And your father knows, yeah. No, not now. Yeah. So I'm done. So people that people they got very ungrateful. Very, very, very ungrateful. Okay. Can you snap agebo? Ujina try. I have to applaud you because the easy. You understand? I have to applaud you. On in a more of my Jisike. Thank you. Jisike. All right. Daloso. We'll go ahead about my last caller for today. Daloso. And Uju, none of my position in terms of Oto Eshuemu. First issue, why? Second issue, okay. And okay, the 28 years. Wow. I feel like Echine can love between siblings. Love between siblings. Ndị kwesị ịdị closer to each other. Because anyị tinye ọnụ, anyị kwuo maka ya etinye ọnụ, ndị bụkwa na ha bụ ndị aka ochie, ndị nne na nna anyị nọ here. Ịmago ha gwa anyị a better way to have a good relationship with yourself. Christmas ka na-aba ihe. Amara m onye dị 28 na 30 years. Amara m na onwe ihe a ga-emenwuziri ha, but for ndị bụ na ha ka na-etonite, let's try for them. Ka anyị were opportunity a, ndị dịka mụ na Uju nwa na anyị bụ ndị ka na-achọ ịnụ di, ka anyị were anyị as a point of contact for a better training for ụmụaka ka na-abịa n'iru ma ndị ka pempe now. Hello. Time adịọzi ka afọ gị na ebe isi akpọ m. Anwụ nnọọ o. Because sometimes I got you can useless your life. Maybe in a fight for family. Now where I get up, get you better when I get on get up, make you things for her own self. And when you offer get good day, overrun like culture, you good day, yard enough fire. Omantaka or Nodi. I can try where okay, Iruego, Operego Mantaka Keta or Nodi. Obena Benke. Umuri or get you a CTA, they have Bombata. Above an Andico and Mary Hatchoro, a whopping on Yarapon. And when you want to get memory, give me more brothers how you be easy. Dalo so. Would you want to pick up more for spa session because I try go this year. I need the robbery massage. I need them keep I pick from your number no I'm a resume na my trace mupia. So finding out one I'm no njima kuju nwa but mara enyu no here and happy ni echi ya kama. Uju I'm on why but you impressed me so much and I like for ebe ụmụ nwanyị na-eme ọfụma. Then like ụmụ nwanyị anya rula na to even consider families. Enwere m ndị bụ na farm ha na-eme ikigede ego family adị ama. Ọ dị eru family. Ha nwa ga-amado ma kpọọ gị sef sị gị na ndị a ji ego like ha ji $500,000 na account 1 million na akpọ family na ha need ego just to create an impression na ego adịrọ. Uju ihe nye m spa session. Ihe nye m ya either this December or January ka anyị rụchagodo ọrụ December because anyị nwere a lot. Ine na anyị fụ na mmemme dị n'Enugu too much so ndị media house nwere a lot going on right now but I need ya. In fact mụnwa need ya mara maka anyị mụnwa bụ Aunty Chinazọ I need him ya. All right. Hello. All right, no problem. All right, dalu. Oh, all right, dalu. Oh, bye. So actually, I get who this whole family thing it drag because Christmas and is an opportunity. I'm not like a holiday. I don't want a major family a major family at all.
ijiro family egwuregwu ọ bụ na ịma m ọfụma anything family ọ na-awụ full rifts between siblings ọ na-ewe m iwe because ọ bụ na siblings na-ese okwu na-enwe issues onye ile o nwere efe to come and kill and to destroy onye ka o ji awa emekwa n'ala efe ụmụ nwaanyị anụrụ anụ onye pụta ọtisebe family because from day one togetherness adịrọ from day one ha enwero that love na the family ịghọtago mana ọ bụ na ebe ejikọrọ aka ọnụ na-emekọ ihe ọnụ nwaanyị anụrụ anụ you dare not in fact before the woman take a step against your siblings ọ ga-ejegodo jụọ ajụjụ ọ jụrụ ha ajụjụ were anya na-afụ ihe na-eme ịbata so and ihe a ga-remind him next week achọrọ m ka anyị kwuo ihe family ya echi anyị ga-ekwu ihe family ya echi achọrọ m inyebu unu movies to watch movie ị ga-akụziri unu ihe this holiday achọrọ m inye unu holiday movies whether no our movie or foreign movie or Nigerian movie or whatever movie epic movie nke ọbụla achọrọ m inye unu movie to watch m ga-esi na ya mụta ihe because ihe gọọmenti ama mmenwụla anyị is to come into our family gwa anyị what to do and how to do it ha ga-achịchagodo anyị nke ha na-achị anyị n'ilobi tupu abata so charity begins at home ọ na-agbawa m obi na mfu siblings na-anọrọ together ịghọtago so ọ dị very very important so echi niile anyị ga-dive into ụmụ nwanne ndị kwesịrị ịdị together ndị kwesịrị ị na-akpakọ ihe ọnụ ndị kwesịrị ịdị quiet ndị bụ na a na-ekwekwe ekwesịrị itinye ọnụ then how family na-esi take advantage of your generosity and ingrate otu ị ga-esi wee treat nwofa yes otu ị ga-esi treat ya ha ndị agha adị akpachapụ ha akpachapụ ịkpachapụ ha efuo but anyị ga na-anwụ ike anyị nwe ndị ya achọkwa ka bring ya together ntị plastik ha adịghị anyụ ihe mana nsogbu adịrọ Chukwu ya enyela anyị aka echi ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ ịmagweni ka anyị si eme ya na anyị bịa aba anyị were asụsụ anyị dissect okwu and ife a bụ weekend ka a na-aba achọrọ m igwu na onye mara asụsụ n'ikwu onye amaghị asụsụ naanị oriri amụ ebu na-eji ibi ụgwọ agbacha ọsọ gụọ maịla ịgbacha egwu ọ naanị ukwu ekwana ka mmiri baa gị n'anya ekwana ka ncha baa gị n'anya ebe ị nọ na-akụ mmiri ndewo bịakwala discussions daalụnụ